na-agwa ndị mmadụ na ya ga-anụkpu ụmụ nwaanyị ọzọ. Ofu nwaanyị asị m na ya fụlụ this guy ya na ya na-abụ wee bido wee kwụba. Pịa na fa kwụrụ ihe elu 6 months. Ọ sị ya na ya chọrọ ịnụ ya. Ya wee sị ya ka fanyekwu onwe fa time. Ọ sị ya mba na ya chọrọ ịnụ ya ka ya bido mụba nwa ozugbo n'oge adọrọ. Ịgbagolu na ọ na-ekwu okwu ọnụ ya na-atọ. Ya wee kwalụ wee mee gie. Fa na-abụ wee bili. Ha wee bido chọba nwa. Ka fa na-achọ nwa na fa fụrụ nwa ahụ. Ha wee jụ n'ọgwụ dọkịta wee sị ha n'ihe nwoke na-anyụ esiri ike rinne. Denụ na nyanwa akpa nwa ya esiekwu ike rinne. Ahụ ịghọtago na fa nidile like na nke nwoke nidile akpa nwa siri ike iji wee budo nkie ma ọ bụrụ na enyesieli ya aka. Denụ na nyanwa bụ nwaanyị nidili nke nwoke na-anyụ siri ike iji wee nọsi ike na nke du week. Ahụ ịghọtago amụrụ m etu m ga-esi kọwa ihe a ka unu wee ghọta. Like n'ihe die na-anyụ esiri ike na a ga-enyeli ya aka o wee sie ike. Denụ nke nwaanyị na-akpa nwa ya esiekwu ike na ụdị onwelu bụ ịmagolu ụmụ nwaanyị a ga-abụ ha dị ime obele ihe hịaram obele ihe hịaram. So na asịsị na-enebe sikwusie mee na nke nwoke n'idile akpa nwa siri ike iji wee budonwu nke na-adụsịrị strong. Then nke nwaanyị n'idile nke nwoke na-anyụ sili ezigbo ike iji wee budonwu iji wee nọsie ike. Ịghọta na afana abụọ nwesịrị mana ọ dụsi weak. Ahụ ifugo. So kwanya ha wee na-atry dọkịta na-enyela ha aka. Ha na-atry dọkịta na-enyela ha aka. Bọsọ ọ ga-aba aba nka na abụ nhịalam. Bọsọ ọ ga-aba aba nka na abụ nhịalam. So die nọgide na ya mụrụ nnọọ si ya ngwa ka ha jee mee I na V. Ya wee kwalụ. Die wee si dọkịta kedu ife a ga-eme ya gwa ya the last option. Dọkịta wee si ya na ọ bụ na ọ chọọ ya welu nke nwoke ọzọ nyụrụ tinye na nke nwunye na o nwere ike ịwụ ọgụ. Na di ekwekwelu na ya dị surprise o. E wee weta nke nwoke ọzọ wee tinye na nke ma still na obodo nwụrụ ọ pụọ. N'ebe afọ ka ike nọ wee kwutie. Ahụ ịghọtago. N'ebe afọ ka a nọ wee malụ na di agbanwego. Ịmagolu ọ dịrọzi happy. Egbogo egbede ọ dịrọzi happy. So ọkwana ya mana ihe mezi bụ na di bịazịa wee jegwa enyi ya nwoke wee sị ya na ya ga-achọ nwaanyị ọzọ. Wee gwasị anya sị anya agwakwana mmadụ. Enyi ya nwoke wee jegwa nwunye wee gwasịa nwunye si nwunye ya agwakwana mmadụ. Nwunye wee bịa wee gwa nyanwa gwasị anya wee sị nyanwa ya agwakwana die o na ọgwakwa die na ọ ga-eselu ya na di nke nyanwa. Ọ sị ike kwụlụ ọtọ gwa ya na ya mara ife a ga-eme na ebelivuru maka na ihe a bụ ofu ntry ka a try go. Ahụ ịghọtago na di esi na ya emege ha na ya try go olu the girl ebe ọwa ọkụrụ na ọnyanwa ka o lutuzili ka a try kwuo with another person. Na ọbụgodo na di chọrọ ime ihe a na ihe a bụ ihe di na nwunye ga-ediscuss on their own. Ahụ ịghọtago na ọnya bụ ebe ya nọ wee dị confused. Ya agbakwa nkịtị na ekwuru okwu until one day nyejesie na-abata nụ ka die na mmadụ nọ na phone another person. Ọ na-agwakwa the person na-asị ya na ya try go na ya hapụ nwaanyị a ka achọọ nwaanyị ọzọ. Na ya ga-ahapụ nwaanyị a ka achọọ nwaanyị ọzọ. N'ihe a na-agwa anyị ha na ihe niile bụ friend di amasịgolu na die na-akwado ka ọ chọọ nwaanyị ọzọ. Why na die akpọrọ ya for one day sit enye down na-asị ya nne na anya try gokwenu nke gị ka tryzia nke m ma ọ ka eme ihe a ma ọ ka eme nke a. Ịghọta n'ihe a na-agwa anyị ha na marriage ha ka bụkwa just 5 years o. Na o nwere ike m ya bụ na just kama na maka na ihe ha pass go tụrụ ebugo ibu. Ọ ịghọtago mana o nwee ka ọ dị maka na ya mụrụ ife kpata na ndị friends ya niile agbata obi niile amagolo nọ na-achị hapịa. Why na ọ gwara ya why na for one day o sitiri down gwa ya ma ya fọzialụ na ya sị mba. Ọkwa ifugo ya na-agazi ndị mmadụ a na-atamu na-esie n'imi na-achị ya ọchị. Akwa ifugo na ya marọ na ụmụ nwoke ada ama mgbe ha ji eme mistake. Na ọ bụ na ya bụ ajọ mmadụ and na ọ bụ na ya fọrọ this guy n'anya na ihe a ga-eme ya ma ndọsị mma. Yes,
maka na ihe ọ na-agwa ndị friends onye ọ gwasara ọ sị anyị agwakwana mmadụ ka anyị nwunye ghara ịnụkwa papa ifugo na ya mara ma ọnya just ọ paaki ngwongwo na be nne ya maka na ya ekwenyere na gịnị nwaanyị na-abụ nke ịtọ na ya chọrọ bụ na di bịazi be nne ya ka amala ife ya ji wee naba ka ndị be nne ya weziela ọnụ fa wee gwu ya ihe ya nụrụ ka onye just confront ọ dị n'ihe anụnwa ọ na-ekwu mana ya mana ya confront ọnya na ọ ga-abụ ezigbo nsogbu maka na iwe dị ya n'afọ dị too much na ya mụrụ na responsible man nwere ike na-akọ ụdị asịrị anụnwa na-akwụgharị na-agwa ndị mmadụ enye atraigo nke nwa na ya ga-achọ nwaanyị ọzọ na ya ga-eme nna why you discuss ya with your wife not even for one day. Ama m na this story wee ke mịado na get strong na ntị mana ọ dị strong ihe o ji wee dị strong bụ gịnị mmadụ ekwesịrị na-ebugheli famili otu and ịgwachakwa m isi m agwa na mmadụ a few people ka ị ga-agwa ụdị ha ịgwasa ha isi ha agwa na mmadụ like that man gwalụ nwunye ịgwasịkwuo nwoke okwesị anyị agwa na nwunye ihe ọbụla ịchọ ka ọ bụ secret dobelie on your own dobelie onwe gị ọnya ka eji kpọ ọnya secret ihe ọbụla ịgwala ofu onye mmadụ na-aba bụrụzi secret akwa ịghọtago ka onye na-aje ka ọlụ ndị be nne ya ihe die na-akọ ihe ọ na-akọ na asịrị ọkụlụ gbogo ọkụlụ gbede akwa ifugo na ya mara ife a ga-eme akwa ifuru ngwasị a ga-agwakwa na mmadụ achịamụ achịamụ gwa anyị ife ilu na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji maa ife ọ ga-eme ma nyekwazi ọnụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.